Otu jikọrọ ndị gụbara akwụkwọ n'ụlọ akwụkwọ St. Charles Special Science School akpọrọ St. Charles Special Science School Old Boys Association Worldwide ahọpụtago ndị isi ọfụ ga-ahazi isi ụgbọ otu a n'ime afọ atọ na-abịa abịa dịka ha họpụtara onye isi ha bụ Maazị Ụzọchukwu Ochie. Ya bụ nhọpụta ndị otu ahụ mere bụ nke a nọrọ wee họpụta ndị isi ha n'oge ha nwere nzukọ izugbo nke afọ 2023 enwere n'Awka bụ isi obodo Anambra Steeti. Onye nta akụkọ anyị bụ Emmanuel Okonkwo kwukwara anyị akụkọ a ka o si wee gaa. Ndị arọpụtara isojere ya bụ otu ozi gụnyere Maazị John Egbunike, Arinze Izuegbunem, Chukwudi Njerita, Augustine Dike, Chinedu Osta nakwazi Ifeanyi Nwakonobi. Ndị ọzọ gụnyere Anthony Emele, John Ike, Chiagozie Okonkwo, Good News Ogbonna nakwazi Desmond Nwangu. Ka ọ na-edu ndị ahụ arọpụtara ọhụụ ijere otu ahụ ozi n'iyi ọrụ, onye ji ọkwa chairman nke 2022 Election Committee nyere ya bụ otu bụ Ọkammụta Cyril Dim kpọkuru ha ka abụ ndị ga-agbanyesi ike ịgba mbọ hụ na ebumnobi otu ahụ ji wee rọpụta ha bụ nke pụtara ihe n'oge na-adịghị anya, ebe ọ gwara ha ka ha gbado anya n'ọrụ ya bụ otu ziri ha ka ha lụọ ọrụ ha. Ka ọ na-ekwuchitere ndị ọzọ ọnụ ha, onye ji ọkwa President General nke otu ahụ onye arọpụtara ọhụụ ịchị ya bụ otu bụ Maazị Ochie kenere nnọọ ndị otu ahụ maka inye ha nkwado ma rọpụta ha ka ha jere ha ozi, ebe ọ kweziri nkwa na ha ga-arụzu ọrụ niile ha chọọ ka ha lụọ ọrụ ha. Onye jibu ọkwa President General nke ya bụ otu St. Charles Special Science School Old Boys Association Worldwide bụ Dọkịta Emeka Ezenekwe kenere nnọọ ndị otu ahụ maka inye ya nkwado oge ọ na-achị ha ma kpọkue ndị ahụ arọpụtara ọhụụ ịchị ya bụ otu ka abụ ndị ga-agbado anya n'ọrụ enye ha ma wezuga onwe ha n'ihe ọbụla ga-eweta mkpasa n'etiti otu ahụ. Ndị e nyere asambo nkwanye ugwu na ya bụ ihe mmemme ndị gụnyere onye bụbu onye nkụzi nakwazi onye jibu ọkwa prịnsịpal nke ya bụ ụlọ akwụkwọ St. Charles Special Science School bụ Sir Emmanuel Ezenduka. Ndị ọzọ gụnyere Ọkammụta Cyril Dim nakwazi Dọkịta Emeka Akọ, ndị e nyere onye nkwanye ugwu akpọrọ Great Achievers Award na ya bụ ihe mmemme kenere ndị otu ahụ ma kwee nkwa ịga n'iru n'ịkwado ihe niile ga-ewulite ya bụ otu ma mee ka ọ kwụrụ chim. A nọrọ na ya bụ ihe mmemme si na mpaghara niile nke Naịjirịa nakwazi na mba ụwa niile gbaa gburugburu wee dọta ndị otu ahụ wee duo ndị ahụ arọpụtara ka ha chịa ya bụ otu ọhụụ n'iyi ọrụ, nọrọ na ya bụ ihe mmemme nyekwazịa onyinye nkwanye ugwu dị iche iche. Site n'Awka, abụ m Emmanuel Okonkwo.